Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ụmụ akwụkwọ kwuru, Anyị enweghị ndị nkụzi a zụrụ nke ọma. Agụụ agaghị egbu ụmụaka nne mụrụ ebe ha na-agụ akwụkwọ. Onyeisi anyị ga-apụ. Anyị bịara ịgụ akwụkwọ, anyị abịaghị ọrụ akwụ ụgwọ. Mgbe ha ruru na be onyeisi ụlọakwụkwọ ha, ọ pụtara ezi ka o kwuoro ha okwu ma ha jiri mkpọtụ kwara ya ọnụ tinye n'ọhịa. O mekatara udo mara na udo agaghị ekpebi ya. O jere bute egbe ọnụ abụọ ya yie ha egwu ma ugbua ka ha bidoro gbawa nke bụ aghara n'ihi na ha ma na ịgba mmadụ egbe n'elu bekee adịghị mfe. Mgbe nke a na-eme, ụkọchukwu nyaara moto ya batawa n'ụlọakwụkwọ. Ndị nọ n'ụzọ sị ya na ụzọ agaghị, ma ọ tachiri obi sị na ihe ọ sọrọ ya ya bụrụ na ya ga-aba. Ha sị na ha agaghị asị ya abala maka na ọ ga-ejekwu ihe ga-eme ya ka ọ ghara ịba. Mgbe ụkọchukwu ahụ gatere aka obere, ntu ha liri n'ala mawara ụkwụ ụgbọ ya. Mgbe o jiiri ụkwụ pụta ka ha mara na o ruwela mgbe ha ga-atụwa anya ndị uweojii. Ụkọchukwu ahụ kwụsịrị moto ọzọ gawa Ubom ebe ndị uweojii bi. Mgbe ihe ndị a niile na-eme, ụbọchị akpụrụla ọkụ n'ọnụ n'ụlọakwụkwọ. Obi dị ụmụ akwụkwọ mma na ọgbaaghara ha ehighị mmiri. Ndị tere ofe tetara ya nke ọma, ndị sụrụ nri sụtara ya nke ọma, oriri wee bụrụ onye ọ tọghị na nkọlọ, ya riri gawa. Ọ dịghị nwata akwụkwọ gbara iche, onye ọbụla sooro ibe ya mewe ihe ha na-eme n'ihi na otu onye kwụrụ, odudu atagbuo ya. Ebe niile na-asụ gidigidi. Amaghị nke bụ mkpọtụ, amaghị nke bụ egwu ha na-agụ. Ka a na-eme, lee ụgbọ ndị uweojii ka ọ na-aba ka ọ na-abịa, otu nwatakịrị onye Yoruba nọ n'ụlọakwụkwọ ha a na-akpọ Ayọdele wee welie aka elu, ndị otu ya wee kwụrụ ọtọ. Ayọdele na-ele ndị uweojii anya mgbe ha na-arịda na moto ha. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.